this analyze na-eme here now inwe uche ị ga-afụ that na ndị ọba bụ ndị suru akwa ọkụ imi ife afọ ọ na-eme ha chọrọ ya. That's why they want to bring him down ka ọ bụrụ gịnị local person na ife ha na-anụ na ọba adreesị ndị ọba nwa ego nwa enu nwa ana from ọrụ dibia na ha achọghị ya achọ. Kịta na ndị ọba eso na akwa ọkụ imi enye na hard condition. My brother, changing someone's destiny is wickedness. Changing someone's talent, the art of the game. Kịta now, nwa Soludo na-eti egwu. Soludo, have you changed Ozonna destiny or talent? Mana agbara ya ọkọ. Agbaghị ndị pastor. Asị akpa na, you must stop doing dibia. They will destroy your shrine. Ka ị gazuo ike. For you to know, no ndị ọba na-achụ akwa ọkọ. Kịta now, ndị ọba unu ga-enwe aṅụlị na-atụrụ akwa ọkọ 11 months imprisonment with hard condition ka unu ga-asị na Obi Kubana kpọpụtara ya. No, ndị ọba YouTube eshinu afụmụnụ ụna pụrụ agba egwu na-ebulisi akpa enu ha senior brother anyị Obio nye anyị ego. That's how you think. Kịta now ọba youth unu ga-enwe aṅụlị now no Obi Kubana kpọpụtara akwa ọkọ with hard condition. One, remember someone destiny o ji wee bịa ụwa ka a na-echenjilie otu na o sele na mmanya mbụ Obi Kubana amaghị anwa niile mmanya na ka iji wee bịa na-emere onwe ka ọ na-agali echi na asị dat na ema nzuzu ya ọzọ na wee pụtalụ na ya ma jecho ihe ọzọ ị na-eme. My brother, changing someone's destiny is wickedness. Changing someone's talent, the art of the game. Kịta now, nwa Soludo na-eti egwu. Soludo, have you changed Ozonna destiny or talent? Mana agbara ya ọkọ. Agbaghị ndị pastor. Asị akpa na, you must stop doing dibia. They will destroy your shrine. Ka ị gazuo ike. Ọ ifara gbanwe ogbenye. Ọ condition ndị ọba nyere Soludo na nwa ya kwụsị ịrụ dibia ọ na-arụ na o ji ya enweta ego na-etu ọnụ. Asịzie na ọ ga-abụ gịnị youth ambassador. How? Ọ ka esi wele abụ ka a na-akwụsị ụgwọ n'ọnwa ka ọ nọ ezie under payment from government every month. Akwụghị 500,000 naira ị na-akwụalịsị nya ọgọzie na onye nche mana ụnụ a stọpụbeghị man pass man ka ọ stọpụọ elu dibia. Ụnụ a stọpụbeghị AAA ka ọ kwụsị elu dibia. Ụnụ a stọpụbeghị mmiri enwe ilo ka ọ kwụsị elu dibia. Mana ụnụ gbakwa ọkọ na ọ ga stọpụ elu dibia. Hey! Ana m afọ aka enwe n'ofe. So no dibia ọ na-alụ bụ dị nsogbu now. That's it. Dibia ọ na-alụ bụ dị nsogbu. And for you to know na planli ọfụma ekwuzie na ọsọ afụcha apụta o mee public apology wee denounce na ya ma lụzi dibia ọzọ na ndụ ya niile, which means that na ọ ga-apụta ọchịchị Soludo. Because ọ bụrụ emere normal way o kwesịrị ọpụta next 5 or 3 years Soludo apụ n'ọchịchị, but they want it to come out ka Soludo wee nye ndị na-monitor ka o si eji ije wele ana autocracy. Where's why we here now? Now his shrine at Yoba will be destroyed. I was shrine for waiting. You want the melon to wait the ebube. I'm home here now for isi mmadụ or ọbara mmadụ. Ọ bụ na nnụrụ ya nkwuwe nke a. Ihe mfụrụ ka na-ekwu ifuru ya. Then I say here now. Number 3. He will no longer practice okite or prepare such sham and is like. Gịnị bụ okite? Ọgwụ na gịnị bụ charm?
and enyezi mmadụ condition how to live his life. Ị ga-adị ndụ bụrụzie a refugee na your own system is an error. Mana ndị ọzọ na-eme nke solofano. So nga na-afụ now that 11 months ha sị ara opelumpe. Mana how about someone destiny? Ihe mmadụ ji wee bịa ụwa. Oge ọ na-eti egwu ọgwụ mba Akwa Okuko, ọ na-ebugharị mmanwụ, a na-amụ ya amụ, ọ na-esi isi. Oge aha o nweghị ndị sụlụ imi na stop iti mmanwụ. O jee n'akwa enye rice emere nri fọ, tinye anụ emere ntafọ, ọgụcha oje na-ata a na-amụ ya amụ. Oge ahụ onweghị esi akwụsị destiny ya. Bible say destiny of a man make it away from him and add no sorrow. Kita akwa bagi ulu dibie lute ego na dibie ase no ya kwụsị by force ke change eli akalaka. And a man now ambassador of youth since you were beginning igwe nde dibie and already obligate not nani won a million why changing his narratives. Ohuwe mo ofuma edu anyanka. And if I'm Anambra seat now, I can hear you. Because now changing someone's destiny, the art of the game. In how the to render someone useless. It is here now. Or now was the government your Hezo in disguise. Or was here instrument in the government. That's how that's finding Igbo land. When you grow, start to reign, they will squeeze you with the power. Came under politicians. Can you go see nobody? Now they want to squeeze Akwa Okuko. Say nobody. Can we send that control to see his actions, his doings, his movements? But I'm happy that now, it's somebody war. But if at least now I'm happy. In my why? Justice apatago. Any great days organo. Now for Ziele. Nkane that they will change his destiny for them. I pray to all.